Ode mande bae okono mana mbugari ka eji elewa mkpe anyị ebukwara bata ọzọ n'obi High Chief Ugochukwu tinyere ndị Igbo niile onyeisi ndị dibịa na Taskforce. Ọ chọrọ ka ndị Igbo dị mma ka ndị bae mara na uru dị n'omenala na ndị bae maka esi wee were omenala fee chi ndị Igbo wee na-aza ha ekpere dịka o kwesịrị. Ya mere anyị ji bịa tata maka na ewe ihe dị mkpa anyị nụtara n'ọba anyị nụta abịa ka alaeze. High Chief anyị ekene gị. Ka ime High Chief ama m na ike ka ije bute na nke a maka na oge m na gị kwuru okwu na ụbọchị gara aga isi m n'isi Niger na-abata ije Niger. Ị na-agwa ndị ụwa na Niger gịnị ka ije eme ije bute ike ọzọ? Ana m ebute ike ka ebutere anyị jere m rụọ ọrụ eje mmadụ ọrụ eje nje rụọ ọrụ na Niger. Ejere m ọrụ Niger adịghịkwa na Nigeria. Awa na West Africa ma na-aga olesi ma nke m na-enwe ọrụ na ya nke nwekwara nke ọrụ m ga-eji. O wee bụ na High Chief abụgoro international dibia ọfụma na aka nje kwuru oge niile kwukwesị na abụ m international Herbalists abụ dibia ime obodo dibia ndị wayo mba. Maka na ikwu okwu na ngalaba gị dị na Niger na ịdịkwa na India ọfụma n'iso na otu gbara Niger ka nnovu afta ka nnọchara na Nigeria na izizi mgbe ọgwụ bidoro ka a ghara mgbuchi oge niile mgbe ọgwụ bidoro m mechie kwetara m ga-eme ọgwụ a ebe izi njere ka ndị ba mechie m ọgwụ bụ na Agril bịa ahụ na abụmọgwụ shi Agril jee bịa ahụ na abụmọgwụ shi abịrịba jee alọ ndị zọg bịa ahụ na abụ nata rụọ ọrụ rụgide ọrụ ihe ruru ahụ na anọ na ise mmuvukwe jee Ogbomọshọ nọchi Ogbomọshọ ahụ na abụ gbadete Ijabode a ka nnọzi wetazie connection Niger a nchọ nje mgbe ọbụla ego adịghị nnachite azụ bịa rụọ ọrụ rụcha ọrụ wee njeze Niger ka nnọ baa Muslim izizi. Anọ m na Niger mụọ ọgwụ n'okwu soro ọga m na Niger bakwuo ma Muslim. Ị ka nọ akpọ isi n'ala? Adị m akpọzi akịta mana ọ mechizi m nke Niger a natazia mụ na ha na-arụ na-ejekwa until nwetazie connection nke nje baza India wee pịaza 7 years na Mumbai jem ọsọ ọgwụ ihe kpụga m Mumbai na India spiritual work a na-akpọ ọrụ mmiri ihe gbasara ọrụ ezinụlọ ihe gbasara treatment ụzọ ihe na-atọ a bụ ihe nji maka wee jee India India ka nọ baza Hindus kwụsịza ihe gbasara nke kposhi na mwe baza Hindus a ka nọ ma taa ya ka ga na department ma nwụọ ọwụghị nkwụsị ya m n'iso uru ndị Hindus ọfụma na marụkwa echi ọdụghị nkwụsị. Mana anyị bịakwa ịbọ ndị ọdịnala Igbo anyị ga-achọ ọsọ ịlụ n'oge a mana oge anyị gaghị ekwunitezi nsogbu adụghị na nke a. High Chief daalụ ihe anyị na-abụ eweta ihe a bụ na High Chief ada anọ nkịtị daalụ Nnesa ya gazie nnọọ maka afụkwa m na Niger ahụ dị gị mma na afọ m ọ bụ na ndị na-ege anyị ga-afụ gị ugbu a amara na ihe kwuru bụ eziokwu. Ọ dị ka ebe a ka ị na-eje jesia iduzie ka nwa gị nke ọdụdụ Chinedu iduzie ka obere nwa ọkwachukwu na-eme nke ahụ. Ọ dị mma Chief ka anyị gbapụ ya ọsọ ozigbo ka ijesiri ndị a ijegofu gọvanọ maka moto ejeghị m sisi izuụka kịta Niger ka ijere sisi izuụka kịta mme travel ahụ anyị memitiri ndị dibịa the whole Igbo the whole Nigeria mere mitiri ndị dibịa na Abuja the whole federal ejeghị m ya dute ọ danyere mgbe anwa nje Niger ahụ mana mụ na ha kpakpa na fon ọntị ha batakwa mitin a ọ na-abụ eme mitin Abuja bata ọ da karịa ofu izuụka zonu ọbụla dị na Nigeria eme mitin nke ha mana nke anyị wa ka m batara ya anyị aka mebeghị ya duto onye bụ VP vice president kwesịrị ikpọ dị mitin na Anambra and nwaanyị na-ama ihe na-eme na Anambra kịta so na-agbara ike ya sị ka anyị wetukwu ndidi na ya ga-akpọ mitin so akpọza mitin a ka a ga-akọnklude ihe niile amara ka esi jee Abuja na ihe niile ekwuru
de mụọ na ome wetara okwere ya ihe gbasara nke gọvanọ a si na o kwere ike bifo mitin ọzọ ya rịpụna surprise na ịna na m je hụ gọvanọ so nọ ya mere njisi ka ejegoro mitin Naijiria a nnebe kemgbe ejefugu ya anyị mezie mitin zone ịmaza na ya bụ ihe around up ọ dị ma Chief Okafọ tupu anyị agbapụ ọsọ achọọ m ka maka na ewe ihe m na gị kpara ewekwana ihe esi na-abịa gasịrị kemgbe ị natara na complain karịrị ndị ma na complain onye na-ege anyị ugbu a iwere ihe ọbụla ị chọrọ ịma gbasara ihe mmụọ ọma ị na-eje na nke dibịa ihe dibịa na-eme adịzụsị gị ma ọ bụ na ịbụ dibịa ị chọọ ịma usoro dị mma ekwesịrị ịdị eme omenala maka na ihe ha Chief Ugochukwu tiere Igbo ya bụ chief chairman ndị Taskforce ndị dibịa niile na Igbo na-eme bụ onye ọbụla na-alụ ọrụ dibịa ka ọ lụta ya mma ka ndị na-ejikwa na nke ya jeta ya mma ịnụ akụkọ dị mma ma ịchọ isonye na ihe a na-eme na dibịa akara ekwentị ka m chọrọ ka onye tupu anyị ekwuo ihe ahụ chief si na kemgbe ya natara na complain karịrị ndị na-ezite ozi ha ndị ụfọdụ na-eme karịrị chief biko akara ekwentị ọ ga-abụrụ onye nụta maọbụ onye chọrọ ịma nke bụ eziokwu gbasara ihe mmụọ ọ bụ dibịa ọ bụ onye chọrọ ije na nke dibịa chọọ ime eziokwu gbasara ihe dibịa maọbụ onye ọ dị aka o jere na nke dibịa na-emeta ihe emeta ọ chọọ ịbịa kọrọ gị kedu akara ekwentị a ga-eji wee mee ndewo nke izu aha m Chief Dr. Okafọ ebe m bi bụ ebe a na-akpọ Ugbo Odogwu Transekuru Enugu steeti Ugbo Odogwu Transekuru Enugu steeti akara ekwentị m bụ 080 56 78 1241 080 56 78 1241 070 35 38 39 80 070 35 38 39 80 WhatsApp nọmba ma ọ nweghị chọrọ idere mmụọ njụm 080 86 26 52 30 080 86 26 52 30 ka WhatsApp nọmba. ọ dị ma Chief ị natara mụ na gị wee kpaa wee si na akụkọ a na-akọrọ gị gbasara ihe ndị dibịa na-eme na ndị na-eje na nke dibịa karịa gbasara ihe gbasara agụ emekwa agụ eme ha agụ onye ọbụla jere na nke dibịa ugbu a bụ ahasị ya rụọ agụ rụọ ọgụ akụkọ wee karịa kedu ihe ị ga-ekwu gbasara nke a gbasara ka ndị dibịa ọgbara ọfọ ugbu a ji agba afa nke ha onye ọbụla bịara na nke ya ma onye na-amabeghị ihe gbasara ọdịnala ma onye ọdịnala na-esi na agbụrụ ya asị ya na ọ ga-eme agụ na a ga-arụrịrị agụ na a ga-eme ọgwụ na a ga-eme nke kedu ihe ị ga-ekwu gbasara nke a Chief maka na ọ bụ akụkọ a ka isi na ọ na-eche gị ka esi Niger nata. Ndewo Chiza na-ekene ngụ anata m Niger njere m nọrọ 1 week ofu izu ụka almost ihe niile kpọmra fon ike ụzọ 5 ụzọ na-atọ bụ ofu ihe a ka a na-ekwu na ọ na-abụ eje ebe dibịa ọ sịghị na a ga-arụrụ ya agwụ merụghị ihe ọya ụwa gbara ya aja mmiri na ọya bụ ihe ji nga n'ihu nwe na-agwa unu tata ọ nweghịkwa ihe a na-akpọ nrụ agwụ ga-eme mmadụ ọ gaa n'ihu ma ọ bụrụ na agwụ amaghaghị ọ bụrụ na ọgwụ amaghaghị na ị ga-eme dibịa ọ nweghị ihe a na-akpọ nrụ agwụ o nweghị ihe gbasara mmadụ na nrụ agwụ onye ọgwụ mmarị ga-emeriri dibịa bụ onye a na-arụrụ ọgwụ and ha esi rụghara ọgwụ a kpam okwu agwụ onye emegworo ọgwụ akwụkwọ na ọgwụ ihe ọ na-idiri ihe kwaziri bụ ya ji eme gịnị mụọ ọrụ Chief mana ọ bụrụ na ị chọrọ ka aga ihe gaa n'ihu maọbụ ka ihe dịghị na mma mana o nwere nsogbu iwere iji ebe mmadụ ọsị ka na a ga-arụrụ ya agwụ chi dibịa a na ọ maghị ihe ọ na-eme bụ ihe na wa
onye wayo a na-eti mkpu ya ka ịba n'aka ya ọgwụ nrụ agwụ adịghị na agam n'ihu chief ka anyị dobe ya maka ị na-abụ ikwu agụ ikwu ọgụ na agụ ọ bụ ofu ihe ndewo ofu ihe ka ọ dị ka mmadụ si gbata ihe ụkwụ ya gbata slipas maka na nkanụba anyị were ihe a na-arụ onye ọbụla toro nwa okorobịa ọ na-ewe agụ ụfọdụ na-asịkwa na agwụ a na-esoro usoro akara aka mmadụ na-ewe ka mmadụ ga-esi mebe ọmụma ọ na-eme ya yara asị emegokwara ya agụ good nye ka nna achịkọwara ibi mana be nna m ọ dị ihe ọbụla bụ nwoke amụrụ n'ebe a na-akpọ awenolo n'izamolo na ezi agụ benda m emeghekwara ya ihe agwụ ọ naghị eweta owu ya mana ọ bụghị ya bụ obodo ọzọ na-adị emede ihe agwụ ọgwụ adịghị ibi na be nna ha ụmụnna ha ohere na-eme dibịa ọya ikikwa ihe sieri ike ma na o nwere nsogbu ịbịapụta dibịa isi anọ na a ga-arụrụ ya agwụ by the way ofu dibịa ọ na-arụrụ mmadụ agwụ onye ahụ iji ebia sị ka arụ ọrụ ya agwụ jụgodo onye ka o si mee nke ya ọ bụrụ na onye jiri aka hiwe ekwu nke ya rụọrọ onwe ya agwụ ịma na ọrụkwarị nwana orieghi ịmakwu ma ihe ọ na-eme n'ọwayo ya ọ bụ na achọgodo ịrụ agụ na-ewe usoro eji arụ agụ gbam ụmụnna na-eme ohe obodo na-eme famili na-eme ofu onye ada arụrụ mmadụ agwụ etu ọmụnwa nnọ kemgbe mbido dibịa marụkwe taa ejebeghị eje rụọ ọrụ mmadụ agwụ ịgba abụghị n'aka m ga-ajụ kedu ka unu si eme na omenala m ga-ahụrị mmadụ 3 na 4 ndị dibịa nọ na be unu ha na ụmụnna jụọ ha ihe nchịchakwa ha bọsị m ga-emeziri ha ihe ụmụnna ya ndị dibịa ga-esoriri bịa osogburu ebe na ọmụwa katara everything mee na m ka marị ha ga-agọrịrị ọhwa ha ga-ekpe ekpere ha ọ bụ na Anambra si na a ga-etiri ọhwa n'ala yes so a ga-emeriri ome gosiri yes na tata na-egbughị ikike ihe gbasara ụlọ agwụ a nọtụ idebe onye wayo dibịa ọsị ya arụ ọrụ ya agwụ ọ nọbịa mee ofu ihe si ya arụ agwụ chief ihe ị na-ekwu bụ na imirikiti ndị na-eje na nke dibịa bụ ihe ụfọdụ a bụ a na-esi usoro mere ụfọdụ wechara ego nyecha dibịa ọlụchalụ ya ọ gaghị adị ile ofu nke a si eme mana ihe na-akọ ọsụ na dibịa rụcha ọrụ ọ ha adịre buru ibu ụfọdụ bụ na onye a na-arụrụ ihe ama ha dịvi n'ọrụ a mana o ji kama ọma nnatakwaghị ego a ọ kwetaghị ndị abalị rụọ ya instead of ya wee ịchọ dibịa mara arụ kọntaktị anya gwa ya na ihe na-eto ọrụkwa kama osisi tiri ogo 10,000 ma 20,000 mana ọ ga-ala ikimi ya n'aka ya mgbe ọma nwọkụ ọzọ ihe na-akọ ọsụkwa ya bụ egote materials kwesịrị ahụgo m ebe mmadụ bịa sị na ya chọrọ ka emeri ya were ejekpa ahịa kpacha ahịa kwanye n'ihe were ọkụkọ gbukwechie ọsọsọ ahịa ka eji arụ ọrụ ijụọ ego na-eji meshi no 50,000 ọ bụrụ na eji 50,000 eme ihe mmadụ ewe ego ka ngwa n'ụwa niile ga-ewecha ego ọ dị ma chief ewee ebe anyị rụtụrụ aka ka m chọrọ ịga mana ụfọdụ na-abụ ha kpọọ asị na ha chọrọ ka gị na ha kpaa akara ekwentị gị a na-adị mkpa ụfọdụ ka ọ na-ewute ụfọdụ ndị dibịa ụfọdụ chọkwa ka gị na ha na-akpa mana ejicha ha akara ekwentị gị amakwana ka a ga-eji wee fụ gị ịma na ijere nije mbere mụ amadị na ijere nije mana iwe echicha nata ị nọrọ ofu izu ụka onye chọọ bọsị nnatara anata ka o mere 9 days kpam bọsị nnatara anata ka ọ ruru ọdụ abalị 9 na-agbakọ ya bọsị muvuru be m ebe a jewe na bọsị nji nata exactly abalị 9 ka ọ fụta ọya ka eji bụrụ mmụọ maka na anyị wa nọghị nso amarọ ana m efukwa ọgwụ m ivie banye ụgbọelu chiziani ejegwo more than 20 countries ana m efu ọgwụ m eje the first time m bidoro ekweghị ewe ka nsikwutevu ihe a na program ekweghị na ọgwụ m ga-aba plane eweta ihe ha jere nene mmadụ kọmputa ebi chiche anya n'owe onwe ihe ọrịa gị ha chukwu ọgwụ nshi oke aka soro ya mekọl to India esendiza akwụkwọ to Abuja from Abuja akpọzia m nje mgbe m jesiri enye m akwụkwọ m ga-efiri chezie ya bọchị mvuzi ọgwụ m bịa enyeriri m deti meri akwụkwọ mvuzi ọgwụ m wee bịa chizi egochi m ihe njibiri dibịa nshi aka ngochi na ka ịma nke ma nke ọzọ n'ihe a kịta ama mmegheri ahụ ọgwụ ama mere tinru ebe m na-eje sha ifiri na mụ abanye na mụ chọrọ nwụ ka nwụọ sha mba
ihe na-eje bụ ọrụ ọsị na onwe ndị a na-ego bụ meka isi abụọ maka ụdị mmadụ m ọsị m enta mvuri ebanye ya bụ evu m ọgwụ m aba plen na-eje na-abata ikpu ọgwụ gịnị bụ ọgwụ ị na-ekwu maka ya? ọgwụ m bụ ọgwụ m ji arụ ọrụ ya bụ ihe mmụọ dị mma ọ maka ọ na-edo ya ị mara ọgwụ dị n'iche n'iche ọgwụ dịkwa n'iche n'iche maka na-enwe ndị bụ ọgwụ ike aga mba anụghị m ibe ka ọgwụ m ji ka anyị ka o doo anya maka ndị ga-awọta na-egbukwesị ọbara ihe mmụọ ihe omenala ihe gbasara ọgwụ ike anaghị egbukwesị ọkụ anaghị egbukwesị ọbara ihe omenala ka na-eme dibịa ka na-eme adụghị m na ịmụ ihe nọsensị ihe eji enene mmadụ enyocha chief aka m adịrị ihe anyị na-ekwu ugbo na ụfọdụ oge achọ ka gị na-akpa na akara ekwentị gị a na-adịkwanụ mma ụfọdụ oge na-anụ agaghị ama oge ị kpọrọ ya ụfọdụ were nsogbu dị iche iche nke na-abịa m n'obi gị ịbịakwa n'obi gị fụ ma ndị nrịanrịa ma ndị ihe na-atụ n'ọnụ ma ndị jegoro na be dibịa akapụchagoro ericha ha abịazie na nke gị ka ije gbata ahụ ụgwọ mana ụbọchị nke gara aga isi m na ị na-ada agbakwa ụgwọ na onye eriri ọ bụrụ na ọ na-ege ntị na ọ ka ya mma na mgbochi ya ka ọgwụgwọ ya na ọ bụrụkwa ya nacha ga-egisi ya bịa gbata gị isi na ị na-eme nke na ị na-agba ọgwụ na ihe ị na-eme bụ onye mara ọrụ dibịa na-anaghị arụ ọrụ ọzọ mma ịtụkwesị ime dibịa omenala ya mebe ihe ka ọ dị mma mana ị na-eme nke ọjọọ na-eme nke adị ọma mma agụdokweghị n'ọnyanwa eweziri onye fụrụ ajọ ihe n'ihe gbasara omenala ma ndị ụmụaka ji esụcha ọfịa wee nọrọ ebe a na-egwu ndị mmadụ gbayo ma ndị jere ma ọmụ ndị karị ihe na-esiri ike ha wee chọọ ka ị bịa kwụziere ha ụzọ ọma a ga-eji ritebe uru omenala. Kedu akara ekwentị chief? Ndewo. Akara ekwentị m bụ 080 5 6 7 8 1 2 4 1 ya 080 5 6 7 8 1 2 4 1 1 year 070 35 38 39 80. WhatsApp number 080 86 26 52 30 080 86 26 52 30 ka WhatsApp nọmba m. Onye chọkwa ịjụ ajụ ma njụta m ihe ọbụla gbasara ya mee ka m mara. Ọ dị ma chief, anyị na-ekwu maka agụ ihe ndị mmadụ na-ekwugasị ikwuwe ụfọdụ jee na be dibịa sị ya na ọgba na agụ mara ya na a ga-emeli ya agụ na ihe ndị ọzọ. Kedu onye kwesịrị imere agụ? Biko kọwadogodu ya ka ha ghọta. Ihe gbasara agwụ bụ ihe na-emere onye ọrụ mara onye agwụ mara ịma na ọ bụ asụsụ anyị Igbo wee kọọ dị na ndị ụka na-akpọ ya na-ewe kọr ya onye were kọr na agwụ onye agwụ mara kwesịrị mma agwụ ma ọ na nna ya na-emefu ma ọ na ndị be ha na-eme ma ọ na ọ dị ha n'ọbara ọdụ ndị a ka a na-emere data ihe ọrụrụ agwụ ọ bụghị onye ọgwụ na-adịghị be ha adịghị eme agwụ ọ bịabeghị ka inyere ya aka mara ihe ji ya na ya anaghị aga n'ihu ijesibịa na a ga-arụ agwụ. Ọ dịkwa ka mmadụ bịa mebi na ya na-enwe nsogbu n'ebe a na-eme biznes maọbụ ebe a na-azụ ahịa maọbụ ibi na ezinụlọ ya na nsogbu na-adapụtagara ya na ndị bi ya ma na nwa ya anaghị anụ ihe na ọ na-eko agahụ eme ihe na-adịghị mma agba mkpụrụ mmiri esi Igbo ije ebe dibịa ya gbara ya ha ọ chịghị na agwụ na a ga-arụ agwụ mana bụ unu ọwụghị ya na-eme agwụ ọ gaa ntị madam ọkwa ndị eriri eri ndị na-eri mmadụ bụ ihe anyị jebe ha o nweghị ihe dị ka agwụ n'ụdị a onye na-eme dibịa ma onye ga-eme dibịa bụ ihe na-arụrụ agwụ ya bụ ndị dibịa wayo a na-agba ụdị aha ha kwụsị ya jee mụọ ọrụ ka ịmụta ka esi agba ha mụta ka esi agba ha ịchụ na ihe niile n'ike ịdịkwara ndụ mechaa ya onye dị ndụ ga-akpata ego ịkpata agwụrụ iri ju ahụ mụ na ụmụ na-ebe enweghị m ego mana ana m eri nri ya bụ agwụ bụ sọsọ onye dibịa mara ka a na-emere agwụ
onye dibịa na-ama ha onwe ihe gbasara ya na agwụ ada ama ama onye na-achọpụtakwa na akara aka ya a sị na ụfọdụ na-aga eme dịka ya emegheri a sị na agwụ na-eme ya gee ntị mara ama na arụ ọyịyị a na ndị gboo na-aga ọ bụrụ arụ ya o nwere ike ime isi ike o nwere ike ọ bụrụ na ọ na-eme oringo karịa ego bịa n'aka ọ gaghị edebe ego mara ama na arụ ọyịyị ndị gboo na-akpụ ya na agwụ na-eme ọnya ị na-aghọta na onye na-emegheri onye anaghị anụ ihe onye na-agba ashawo ma ọ na-eme ụmụaka ka ajọ omume ọ bụghị na agwụ ụdị nke njarụwara ọnya agwụ jụọ ese gbaa ha mara ihe kọsịrị ya ọ bụ sọsọ ma agwụ bụ ihe na-ebutere mmadụ mkpa aja agwa ihe na-ebute mkpa aja agwa ebuka o buru ibu ọ bụ na ndị be ha mere ajọ ihe ọ na-ebute mkpa aja agwa ọ bụ na azụ ha onye ọfụma ọ na-ebute mkpa aja agwa ọ bụ na ị mụrụ nwata hafụ tite isi tie ebe dị ma gbaraba nkọ nwa futakwa ọ ga-agbaraba nkọ ya bụ na ihe na-ekwu bụ na afa bụ mkpaji oye ka ha na-akọwa gbam ka eji mara mgba aha bụ ihe niile ọkwa ihu ihe niile dị n'ụwa onwe ihe na-adị ha n'aha ma mmiri dị na ya osisi dị na ya agwụ dị na ya ihe ọbụla dị na ihe ori dị na ya ịgba aha ga-agwa gị were mmanya ga-enye ihe dị etu a ma ọ were ọjị ga-agọrọ ihe dị etu a aha ga-agwa gị na ihe dị etu a na-enye ya nsogbu na ka a ga-esi mee ya aha ga-agwa gị ị hụrụ ọnya onwe ihe ọbụla ji ya mewakpa ọghị ịza masị n'ọkwa azụ ha azụ maka na ị na-abụ ikwu okwu chief ya kpata na nnọgide masị na ihe niile abụghị ọgwụ ị na-ekwu ya ịzụ ọkwa nwatakịrị azụ ọ ga-akpa aja agwa den mgbe ọ kpara aja agwa ọ gbagharịwa dibịa echọza nri ya ọchọkwa na mama imeri ọchọ papa imeri si na-ekechi ekechi ma ọ na-agwụrụ nsogbu ihe a niile bụ feki ọ maghị ọgba n'aha azụ ha ọya azụ ha azụ omume ya na-adị iche na ọya azụrụ azụ nye akpata na ụfọdụ na-eje ọmụmụ ma ndị a na-akpọ ha jere bọyị ịgba bọyị n'aka nwoke nụrụ nwaanyị ịkọfọm ọ mmadụ na-agba bọyị ma ịgba bọyị n'aka nwoke na-anụghị nwaanyị ị ga-aghọta na onwe ihe dị iche na ịgba bọyị n'aka nwoke na nwaanyị onye gba bọyị n'aka nwoke na nwaanyị na-aka enwe sensị ihe niile mmụrụ bọyị mgba bọyị ha na program a asị na asị ha kpọm na fochi m na asị asavụ mmadụ na-atọ nụrụ nwaanyị savụ ndị anụghị nwaanyị mmadụ ihe dị iche na egbe na egbe isi afọ ya nụrụ nwaanyị ka ị ga-amarị na ọ nwere nwaanyị ga-afụta di ya si bịa jee na shọpụ ọchị nwoke gụtụkwara o je kpọfụta pantị a na hafụsị m ya si gị sara ya mana ị ga-agba bọyị nwoke na-anụghị nwaanyị ọdụọdụ kia ọ dịrị ikpokwa akpụkasị ekpe ịdị akrina gụọ ọgba bọyị n'aka azụ ahịa ịzụcha fụta ịma mmakwuru ibe nsa akwa abụkwa problem maka gịnị azụghị ntụ dị line ịmaghị emehụ ya mana ịgba bọyị nwoke nụrụ nwaanyị ị ga-amatacha ihe ndị a nwunye ọ ga-egere dị ma ngote ogiri ma ngote egwusi gụkwa ọrịa gụmerie nke gụsị ọrịa ose ihe ndị a bụ ihe ọ ga-abụ ịmụchakwa ịnatazi abeghị n'ọnwa ya nwunye ga ama mesiwu ọp etu a na-ebe akịta na-esi nri karịa nwaanyị mana ọbọkwa nwaanyị niile bụ nwaanyị asịrị mkparịrị ọbọkwa nwaanyị niile ịghọtagwo mba kichin shere nri irie ya ị ga-adị sọpraịz sisi na nwaanyị mba akwa ebe ugwu ị ga-ajụgoro ma bago kichin ozugbo eshie nri si mba na-ekwu ekwu osibụkọ emu bifọ njebe ihe isi wee ma na ọ mara esi nri ya na ihe ji wee na-ekwu ya bụ ịgba bọyị bụ a na-amụta ihe ịzụ ọkwa nwa azụ nwa ga-egosi na ịzụ ya azụ chief ihe ị na-ekwu niile bụ ka ndị dibịa ghara ịda na-erizi ndị be anyị gbam onye bịa kute gị ihe ahụ o ji bịa si gboro ya mkpa gbam gwa ya nke bụ eziokwu na ọ bụghị isi ya aha gbafue aha ihe dị n'aha chia ugiri ka ọ gwaghị ihe na-eme ọ dị mma ọ bụghị anyị nọkọta kọọ ihe dịghị mma ụfọdụ agba mkpụrụ mmiri bịa kọọ ihe dịghị mma ụfọdụ ekpọrọ ego ayọrọ ụgwọ na kọọ ihe dịghị mma ihe a niile bụ ihe eji eri mmadụ ọ bụghị ebe aha ọ bụrụ ọgwụ ha nke ha na-agbata mana ndị agbata bụ gezin oke ọ dị mma agbatasịa ya ịlụ ya alụkwan ọka na ebe ihe a mgbe ịgbafụta ha ihe ka ihe ma ị ga-eji rụ ya ọ bụ ebe ọ gbafụta ha mara ihe na-eme maka na ha enweghị ike ịlụ ya mere ha ga-eji so ya na onye a ga-eje lụ agwụ ma onye a ga-eje sa mmiri maka na ụfọdụ asị gị na asị ya ije hụ mmiri ụfọdụ asị gị na ọlụ mara gị ụfọdụ asị gị na agwụ mara gị o nwere ihe ọzọ ọ ga-agba n'ahụ ọ ga-agwa gị na mmadụ kechiri ma ọ gị ji asa na a ga-asa ya ahụ ụchụ ma ọ bụ sị na agwụ na a ga-arụ agwụ ihe a niile bụ ihe eji eri mmadụ bikọs o nweghị ọgbata maka onye hapụrụ mkpa ji onye a na-akọzi ihe na-akọ ihe ọzọ
ọgụ mere onwe gị maka ụfọdụ kpọba ahịa maọbụ na ọ nọ n'ụlọ ọrụ ihe a naghị agara ya isi a jere bụ ọgwụ maọbụ ya je gbaba dibịa mụrụ mana ewere dibịa si n'ezinụlọ ya mana oyihi maka na ihe esiala ike ka ibi na-eme ya ndị na-achị ọchị ọwa ya chọọ kịta ka emere ihe ka win ihe dị eto achọ ma ka weta kọntraktị isi aka eje rụọ ọrịa ọgwụ ma na ọrụ mara ya ọ hafụzi ọchịchị gọvanọ ma sinetọ ọ bịa je gwụwazi ọgwụ si maka na ọrụ ma ya maka na ọrụ mara ya eme na ọgwụ nke a anaghị ahụ ụzọ ọ bụ na ọgwụ a na-ahụ ụzọ ọ ga-ala ikike ego dị mma batara biya zara nje shọ ya bụ onye na-agwọ ọgwụ anaghị akwa ewe ego ọkụ iwe ọbụla na-eme dibia ọ na-ewe ego mụ na-ekwu ya onye na-eme dibia nwere ego ọ bụghị dibia ka ọ na-eme nyochaa na ya ọfụma nyochaa ya ọfụma maka na ọrụ ka edozi obodo ka ihe dibia bụbụ inyere ụwa aka mmezi ihe ka ọ dị mma mme ndị be anyị ka ha dị mma mezie ihe ụfọdụ mmụọ a na-eme ihe dị mmụọ a na-emeziri onye dibịa na-eji okwu ndị ahụ a na-enyere dibịa aka na-ehepụ dibịa ndị mere ọ dị mma ha na-enye dibịa aka biko ọ bụghị ebe esi dibịa na-ewe ego dibịa nwere ego abụghị dibịa ịma na ọ na-abụ ha zitere gị ozi a kpasuo gị iwe otu a na ihe a na-akọrọ gị akụkọ akarịa mana ihe m chọrọ ọ bụ ka onye ọbụla chọziri ịma nke bụ eziokwu chọọ ịjụ gị ajụjụ akara ekwentị ị ga-eji wee onye a ga-eji wee jụọ gị ajụjụ otu anyị natagoro ịka nọ ka e wee ke wee rute gị akara ekwentị gị nakwa ozi ị ga-ezipụ ka apechizie ya maka ụbọchị ọzọ nke izu anọ m ya mgbe ọbụla abatago m anọ m ka mkpe nke ịbụọ akara ekwentị m 080 56 78 1241 080 56 78 1241 1 year 070 35 38 39 80 070 35 38 39 80 WhatsApp number 080 86 26 52 30 080 86 26 52 30 ka WhatsApp nọmba m onye na-ejebe dibịa ya hie aka n'anya and ọtụtụ ndị be anyị na-ala ikike eri ha jụọ m ka a si ala ike eri ha ị ga-abịa ihu na ihe a bụ ka m were venza anytime say na ihe a bụ venza ka ị need example ka m na-enye na ihe a bụ venza then isi mba maka na ego adịghị na ị chọrọ machine na-ego machine ka iji asịghị mba na ihe a bụ venza na ihe a ka a na-ele venza isi mba na-ego basikụrụ mgbe ya na-egide anya ọ bụrụ onye ndị na-akpịrị asụ kama ihe eji ego na mgba gị weta don were na a ga-emezi basikụrụ ọghọ venza capital line ihe nji kwuo okwu a bụ onye bịa kọprent na eji agbari aja mmiri onwe ihe dị ka aja mmiri ndị mmiri ọrụ mmiri settlement not aja gbagidekwa aja bido tata wakwu ego na-ana n'iyi a na-eri ego mugo ego ya ana ya bụ na-ewe ka esi alụ ya onwe ka esi arụ ọrụ mmiri ọrụ mmiri ka esi arụ ọrụ mmiri get yourself iweghekwa ego chọwa ego ịchụta ego ruo ọrụ mmiri once and for all were onwe chief ịma na oge ụfọdụ ihe isi ike na-ebute na ụfọdụ na-adaba n'ụwa yes ihe isi ike mana gịwa dịka gịwa dịka maka na ihe a na-etuzi gị ugbu a bụ ọzọ Igbo ndụ maka ka isi akọwara ndị mmadụ ka ha ga-esi wee zere ka a ghara iri ya ewe ka onye ga-eji eziokwu wee bịa ịfụ na n'ezie na ụbịam siri ya ike na ọ chọkwana ka o si na ụbịam ahụ wee pụọ ka inyere ya aka ka na ya atụ alụ ya o dịziere ya mma ọ bịa o weta nke ọ ga-eji yere ya aka ewe oge ị na-eme ya yes ana m eme ya emekwere ọfụma ana m eme ya ọfụma ị na-aghọta mana ofu nsogbu anyị nwere na obodo anyị kịta bụ ihe ngala ọnụ ewe ihe ngala ọnụ o ji ma onye ukwu ma onye nta ihe ngala ọnụ mgbe izi mbido dibịa ọkụkọ ya karịa 50 kobo medo ruo 5 naira medo ruo 20 naira medo ọgbagote 500 naira ọkụkọ ọbụla ịkpa akara ha kịta count from 15,000 gbagowe now ibibia mere mmadụ ihe
ma ọ chọpụta ihe a ga-emere mmadụ ọ bụrụ na ihe a ga-eri ọkụkọ rie ewu onye esikwa n'ọsọ ọkụkọ mụ na akwụrịkwa ọkụ amasị mama mmie jee chọọ ị ga-eme ya rie ya emechitụkwa na ya ka ga na-achịtata azụ ma mee ihe a ihe solushon ihe ọ chọrọ ihe a na-afarịna akwa ịdọka ịkwachie nye ebe anyị kwachiri ya ọ maghịrị ikekwe ọdụgwo mma dana akwa ịdọkarị weta pin gbado ya agbado ije imerisi ahụike otibefu nke hụrụ na karị njọ. Chief jezi akara ekwentị ka apịachie ya eweziri onye chọrọ ịjụ ajụjụ. Akara ekwentị m na wee chọọ ịjụ ajụjụ 080 56 78 1241 080 56 78 1241 1 year 070 35 38 39 80 070 35 38 39 80. WhatsApp number 080 86 26 52 30 080 86 26 52 30. onye bịakwara chọọ ka emerie ihe so ofu nsogbu ka m nwere materials e ga-eji rụọ ọrụ zuo ezu price ama nsịrị m na gị ọ dị mma ma ruo echi ekene m unu udo dịrị unu niile dịrị ndị dibịa na-eme ọfụma ndị wayo sefu n'aka ewe n'ọhịa tufu ọgha aka mmadụ m ga-emekwa unu taatị ma bido ọrụ. ọ dị mma ntị ga-anụ ihe abụghị ka ọra ka okpu ata ihe anyị na-eme bụ ka ọ dịrị onye ọbụla mma ka nwa mmụọ ghara imegide nwa mmadụ ka nwa mmadụ ghara imegide nwa mmụọ ọ bụ ya ka chief nọ ka udocha ka ndị mmadụ mee omenala dị ka o kwesịrị ọ bụ ya bụ onye anyị na ya rụsoro ugbu a bụ high chief Ugochukwu tere Igbo niile chief OKAFOR mmụọ shinne onye isi ndị Taskforce ndị dibịa niile n'ala Igbo na-achọ ka onye ọbụla mee ihe dị ka o kwesịrị ka be anyị wee dị nsọ ka a na-eme nsọ ana ka udo wee chaa ọ ga-adịrị gị mma chief ise ka ọ dị